dibịa sị m na agbala ọfọ nna di m ọkụ, o wee na-akpa agwa ka onye ala. Ofu nwaanyị asị m na ya nụrụ di wee bata mụọlị ụmụ na-atọ, so ọkwana anya na ya na-abụ wee bili. Ka Fabi si nwoke a wee bido na-eti ya ife, ọkụlị agbogo ọkụlị agbede ya na-edi ya dịketa ihe nke a sị mba fana abụ wee gbasaa ya edula ofu nwa ya nwadula ụmụaka na-abụ so ọkwana ya. Mana mgbe ọbụla ya bịala ka afọ ụmụaka tasịa arụ, ọ bụrụ na o duola ụmụaka wee dunye nwanne ya nwaanyị wee na-eghe ụmụaka a na-eju ọkwana ya. Ya wee neketa ihe anya na ya mara ife a ga-eme, ya naba anya na-adaghalị na-enwetara onwe ya. Ndị mmadụ wee na-asị ya ma ihe a ka ọ chọrọ ifo ọma nje dute ụmụ ya. Ya wee welu maka ya wee ja wee sekpụla ana wee yọba nwoke si ya biko ife ọbụla ya emere ya gbaghalị ya mịa kwe ka ya chigheta azụ na ndụ ụmụaka ya. Ya wee yọgide ọwa akwala ya wee chigha azụ wee lụọ ya na di ya wee bili. Nwoke a wee wezelu maka na ọnya gwayọlị ya biko wee bidozie ọ na-eweta ego n'ụlọ for a year and 6 months na ọnya nwa na-enyefa nri. Nke afọ abụrụ nsogbu o. Na ebe ya mepezi shop ebe a na-azụ afịa kwa mbọsị this man na-abịa na-akpụ ya ashana n'iru ndị mmadụ ya na mmadụ kalibe ụka ma ọ na ya na-elesi mmadụ ife ọ fụrụ anya obido na-ekpe ashana da shop o. Ọsị m na ya mara ife a ga-eme, o wee bidokwa ịkụ ya ife wee bidokwa imegbu ya maka gịnị na ofugo na ọnya gwabịa ya biko andị maka na ya yọrọ ya biko ochie bụ na e nwerezi ihe ya nwere ike ime. Nwoke a mmegbu ọ na-emegbu kaza sef nke ọ na-emegbu bie bifo ya wee na-abịa nne ya. Ọsị m nne na nke kasị njọ bụ na shop ebe a na-ele afịa ọ bata ọ na-akpụ ya akwụna na-akpụ ya ashana n'iru ndị mmadụ ya kalịsa mmadụ ụka okwu ya mụọ amụ okwu si ihe a na-eme ya na-edi digidezie na nke kasị njọ bụ ọnọgidezi o welu mma bịa na detin na-akpụ ya akpa o si o welu mma bịa si ọ na-achụgharị ya. Mgbe ụfọdụ fa na-anụ ọgụ si everyday ndị mmadụ a na-ekpe emeketa ihe a ndị mmadụ wee sị anya jee ka ya jụọ ese ya wee jebe wee jee jụọ ese wee sị na asịnọ ndị ekpele ka ọsịnọ ndị gịnị bịalụ wee mesieli ekpele wee gbaa ọfọ nna ya ọkụ ịghọtago. Ọsị m nna ọkwanye ahụ so onye dibịa wee sị ya na agbala ọfọ nna ya ọkụ na sisi afọ agbala ọfọ afọ ọkụ ka o ji ekpegheli akpagheli andị na ofe anwa na-edima ndị ọbara na bọsị ọbụla o megheligidere ife ọ na-emegheli wee kwufuo ọbara n'ọbọsị afọ ka ihe na-eme ịgarịa na ya jelebe dibịa na-anọ. Ọsị m nne na ya akwụghalikata si ike kwụla ọtọ gwa ya. Ọsị m na nke kasị njọ bụ na ya yọbalụ dibịa wee si oke ka ya mee ihe dị n'ọfa anwa ka ama ma a ga-ahapụ die. Dibịa wee sị ya mba na nke a ama mme na nke a ama mme maka gịnị na ọnwaanya ka ọ bụ na anụlị ya anụ. Ọsị m nne 2 months 1 month na famasi bongi na ọ ga na-akpọkwa ya akwụna ya agba nkịtị ha nọgide nye wee lọnchi ya ka ha mee dị bongi maka onu yọbịa nọlị ya n'elu ịmaga onu ka eme dete na emegide mesie olitu ọkpọbịa akwụna si ya ashana na ashana ka ọwụ na onli ashana na afọ ọsọ onwe ka nwoke rigolie. Ọsị m nne na ya fụsịrị anya si ọkpọrọ ya destiny iwe a na-egwu kedu ihe o ji bụrụ nya nwa lọnchịrị ya akụchilikwe nke akwa ifugo ya nyagidekwe ịmakolu ya agwa mami asị ya na ọnwaanya ka ịbụ ọbụgodu na ọ chọrọ gị ijekwulie ya ejekwulie ya lụọ yọbịa afịabịa aka na ọ ga-adịkwa redi na-eche ka ya fịa anya aka mekọsị na bifo nya afịa anya aka na ọkwụgoluri ha sebezi ibongi sesie ọtọ n'ọkpọbịa alosho na olosho ka ọ bụ if not kedu ihe o ji bụrụ nya nwaga na-esogori nwoke. In fact amụrụ m ụfọdụ ụmụ nwaanyị na-afụkwa ihe mgbe afọ ya nọzi alụ ya cheta na ya jiri aka ya jee nsogbu ya nwa ama mbịakwanụ in fact n'ike gwụrụ ya. Ọsị bụ na ihe ome na o megideli emegide mgbe ya nọ na shop kwa mbọsị ọbịa ọkpụrụ mma bịa ọkpụrụ ọdụ bịa oluwo ndị enyi agbala ọsọ jee na nke ndị sekuriti wee bịa wee si anyị abịazina na shop ya. Ọ dozie aka ya sị na agbanyelu mmanụ n'ọkụ o wee nwuru ọkwali agbogo ọkwali agbede. Ọsị m nne ka ihe a megide na ebunwozie ya wee kpọkwala ụmụ ya
wee na-be nne ya ka a nala ube nne ya. Ndị be nne ya wee si oke na a ga-akpọ die ka ekpe ya, wee kwale wee kpọọ die ya wee bịa, wee bido wee kpebe. Ndị mmadụ wee na-asị ya kedu etu o si wee chọọ ka a zụọ ụmụaka ọ hapụrụ nwunye. Ọ sị na o nwere etu ya si wee chọọ n'ihe ya madebe na ya da anọzi echekwa na egwuregwu. Ọ sị na ya da anọzi ewela aka nne ya ọnyacha, wela aka ekpe ya ọnyacha. Ọ sị na ya da anọzi sọkwana ya. Si ka a na-ekwuzi, ndị mmadụ ebido baba mba, ya nwa bidokwa baba mba. Mba a ka abagide gbasaa, o nwere ihe a conclude ya wee dolu ụmụaka na-atọ wee na-azụ sọsị ya. Ọ sị m nne n'ike kwụọla ọtọ gwa ya n'ihe dị ekwudebe bụ gịnị, si kpọnye ụmụaka, mana echesia etu esi eneta ụmụaka mgbe ụmụaka nọ wit ha sista na ụbụ adịrị ya mma na ya chọrọ. Mama ya wee sị anyị akpọnye ụmụaka ya ajụ, nwanne ya nwaanyị asị akpọnye ụmụaka ya ajụ. Sọkwana ya. Ọ sị bụ na mgbe ya nala ube nne ya, na ya bidokwa shop ya na-ele